Nnobi, a town in the Idemili of Anambra State, Nigeria, has different cultural and traditional festival they celebrate as custom demand of every Igbo clan. And some days after Olu Idemili comes this great festival with social and economic value, Iboji. The Isiana Nnobi moves from his house with fresh yam proceed to the market square as the people of Nnobi, young and old, accompanies him singing and dancing.
as he moves to make the first sale of new yam before anybody can sell and eat new yam in Nnobi. I'm going to make it. Nnobi. Obi the motor, LSC Aboji. Can you do a form? Ah, Aboji. Hey, you are for. Ikpo ji a na-akpọ na Nnobi. So ha na-eme ọfụma. Ọ na-eme Nnobi adị na ofu.
When I was not in the Jaya, what you got? I have a power. When you put in your body, call it back. Oh, you look at the other way, so I have them. And now I did more. There's a quite group. This is the guys I'm going to tell you. Today I didn't know. I didn't know. Yeah, but the other I'm not know. The government number, but I'm never know. I'm not. Oh, the Lord, the boy, let me go. I never walk as a boy. Then I visit the Campoya time. As a father, I'm a clear from a little time. So let me be the guy now. I'm a basic guy to be money for probably to get more detail. And I'm going to change to my own and know. Never as I don't want to be decided, I will go down. I'm not enough for and maybe. Oh, yes, and you are the man. Let me know again. Never know. I don't know if you have never worried about as well. When I say for matter, I am more was never as you. When you put out water Casada, and you put a window, and you put a new for a little leg and a little not easy. What happened to man out? No, there's no good and no, I don't know the almost another problem is the money I opinion on money coming along. The money I will do, no, not about you, not about you. Join on the game of a vehicle. When I see the government on the man or all of the one about your keep on our car. I had a kitchen, I had to get about a moment, and I told me. I do not think I will have a number. As we are not doing that, I'm not going to only I look at you. That I do. I will make you aware. I don't know. I try to get a boost. When I say, I am you know what I think. Almost done. I'm a little bit of a man. Only I know to make a name. When I start to get them, I know the data. People like the data, don't I get that one? Go over the Traga Metiano. All your way other than you know, who's a man. You get them, and you go out to have another partner. No, I never want to have it in the town. I am no good at all about not to see no person. I know a job on the Nnobi. I'm a book, now and the PG. How do I have money? I will never know. Yes, I know I'm not going to know. When I was and I'm not going to know Anambra. I will never know whether they know no. When I got children in the prison, I'm not going to go because I'm not going to go. The big guy will go. I have a young but the government I can know. Everything I'm going to know. You need to. Everybody had a look. The government of the Bible. The one day, the one day. You know, I'm not going to know. I'm not going
Ibo ko do ka ni se an do fru. Ni se de mo no. Ne mo na de mo no. Ne mo de de mo. Ne ndo ndo ni o de mo no. Ne bi de no. Na de na na da o de mo no. Na na ni na aya ba de. Na ya. Ibo no ka cha. Ana ma de tele de na bi se de na de. Ida na na da na ba no de abon de fu na na ku ma ga. No no na ya ba na na ba ba ba. No ma na ji o ya ba ga da ya no. Agani wa yi ko de mo no de ya pa bi ye wo no. Ni ya ya ki na ma de bo ba to ya ba to de ni no ya wa de o da ba to ma na ma to. Se no me yi ya de da mbu da yi ko da ga ni ya ba ye wo no ya to o wa bi ya ma ye de. Na ma ba na ha Jesus. Amen. E ka se me yo. Ko bo ni go ji a. Ni na wo be ba. Ma ni sa me we se ni de ba le lo chi. Ka be tu lo si do de lo. Igo ya wo be ba ka wo ke be lo go ni ko. Ka ku ne tu a.
2,500. 2,500 naira by Nnobi. 2,500. Okay, we can go through. You didn't know. When you're black, 4,000 naira by Nigeria. Oh, this is out. 3,000 naira. 3,100 naira. That's all right. 3,100, yes. 3,100 naira. 3,500 naira. 3,500 naira. This is the journey. 3,500 naira. What is going on? 4,000 naira. What are you doing? Oh my ear, I don't know this year. So my ear, I don't know them. 4,000 naira. I cannot go in my Africa is as well. Do you want to get it? Come on, son, you want to get it? I can go 4,000 by Hammer. If you have to go down, you should wake up. Mother, woman comes to our team, 2,000 back up, 3,000, sorry. What's your team name? 3,000. What's your team name? 3,000, what's your team name? 4,000. Everybody knows the 4,000. 4,100 naira. Yeah, 4,100 naira by this order. 4,100 naira by this order. 4,100 naira. That's 4,100 naira by this order. The way they do. The way I thought. 4,500.
5,000 naira. 5,000 naira by any currency. 5,000 naira. 5,000 naira. Also a businessman, is a philanthropist, well. After a successful business of the day, it calls for celebration as the Isiana Nnobi dances with the people of Nnobi to the village square to celebrate.
chairman, Sewaent. On the Sewaent, chairman, as the element capture. Because of town is a branch, Nnobi by the canal. There are many, on a panic car, we see the weather, on a pilot, you see an approval. There are many. I have the National Council, is another move, is another move. All I see now, I haven't seen it. Let me see it. I'm I take a little go to the binding and number that. I got them from Naha Gidor. One man. Not only that, the other news and other phone. No, what? Definitely, I was not from the North. I got it. Let's born on alone and look. They put you a proper open a hundred effect. So they made it down.
NWO. I can alone. I can have to buy it. Nnobi Welfare Organization, NWO, Lagos branch. Kai na isi ana Nnobi, na ndị Nnobi, kai nọtọ, welo tuwa afa, kwe hume, todisi ana, tata ana akpọchi na Nnobi. Etu a ka isi emepụkwa dị ya. Asị ka anyị jekwa n'aha ka anyị mezukwa iwu welụkwa esi ana gọọmenti. Anyị si na Nnobi ya adị. Anyị si na udo ya adị na Nnobi. Udo ya achị na Nnobi. Ndị na-akpa ọgba aghara na Nnobi ha akpasị na it is too long in the day. It is too late in the day. Ka anyị chọwazie na udo na Nnobi. All the courts Nnobi Welfare Organization Lagos branch na champion. West Kaja na Nyalo Isian do Chinne. NWO Lagos branch. Kono manamu Isian do beba we back when we see unu. Mono ba mi na sa agu na sa. We bataruo Nnobi. Mo kono diwe baka Nnobi. Dema kuno diwe na tilapa on Lagos branch. Ya makale. Akulum na kunu dikolo obi onu. Wela atuwa kanwa. Aye mu de kana onwe yo ye ni. Onye mmiri na obi na agba ne ka. Isi ana na ko ro ro bia. Atineke. Enye ko na maki na ha Jesus. Amen.
Mgbede ọma sir. Ya daalụ. Biko kedu afa gị? Afa m bụ Chief Samson ọnụ Osama Nsama ajụkata ekwe n'obi. Biko iwe ike ịgọwatala ife na-eme ebe a tata? Ihe na-eme n'ebe a n'ụbọchị tata bụ na Nnobi na-akpọ ji, a na-akpọ ya ịkpọ ji. Nya mmemme ya bụ emecha ha na ebidozie kpọnye ji n'ahịa. Onye ọbụla ebidozie dibezie ji. Mgbede ọma maazị. Nnekedukwanụ. Ọ dị mma. Biko iwe ike ịgọwatala afa gị? Oke, mụnwa bụ Ogbuefi Eze Odo Obika na Nnobi. Kedu ife a na-eme ebe a tata? A na-akpọ ji, Nnobi na-akpọ ji tata. Akpọ ji n'afịa, ewee lebezie ji n'afịa, akpọrụ ji taa, ameele ji ọfụ n'afịa. Taa akpọrụ ji, a ga-ebido lebezie ji ọfụ. Ọsụkwa mkpọ Nnobi, ọsụkwa na-ekele gị na-ekele, ọsụkwa mkpọ Nnobi.
mgbede ọma nwaanyị ọma. Ndewo. Biko kedu afa gị? Afọ m bụ Oriakụ Nnekwelugo Ifeyinwa. Okay. Iwe ike ịkọwatala ife a na-eme ebe a tata? N'ụbọchị nke tata ka onye eji mere isi ana Nnobi na-akpọ ji n'afịa. Dịka kịta enwere ike afọ ọzọ ji ọfụrụ ebido lebe ya n'afịa Nnobi. Ka gosiri na ya ebido bụ onye ọbụla chọrọ iri ji ọkụ ga-eli na be ya iche iche. Mana igwe Nnobi akarakwa wee gbọ ji. Mana isi ana Nnobi agbọgọ ji n'afịa ya igwe awadara ji. Obi adịghị ụtọ na ị nọ ebe a tata? Obi dị m ụtọ. Mgbede ọma maazị. Mgbede ọma. Biko kedu afa gị? Afa m bụ Sunday Nwanọlụ. Kedu ọkwa inwere ebe a? Mụnwa bụ chairman Nnobi World Leaders Association. Kedu ife a na-eme ebe a tata? Anyị bịara maka emume ịkpọ ji ọfụ na Nnobi.
Follow them. But don't follow Sewaent. Don't like you know. Why? I don't know.
ọma sa. Mgbede ọma nwanne m nwaanyị. Kedu afa gị? Afa m bụ onye nze Ugochukwu Okudo eze akụ nwafọ na Nnobi. Ife na-eme ebe a tata? Tata ka Nnobi na-akpọ ji. Ịkpọ ji bụ mmemme Nnobi ji ekwu na ji akọrọ na mbụ bụ eluo niile na-acha. Onye nwere ji ya bụrụzie nta acha lebe.
Thank you.
Chioma Mazi. No. Biko kedu afa gị? Mụ abụ esi eze aka ibe. Kedu okwu iwele ebe a? Ọkwa nwere ebe a bụ na awanji bụ ife omenala Nnobi na-eme. A ji agụ aha. Okay. So ke ka obi si wee dị gị n'ile ebe a tata? Obi m bụ saṅụ bido na afọ wee bịa n'ebe a. Ife na-eme ebe a na-aga na nkeke Chukwu. Ndewo sir. God bless you sir. Thank you.
Mgbede ọma sir. Daalụ nne m. Biko kedu afa gị? Afa m bụ Ogbuefi Ugochukwu. Kedu position ị nwere ebe a? Mụnwa bụ chairman Nnobi Market and Amalgamated Traders Association nke a na-akpọ mmata n'afa nkenke. Okay, ka ife a na-eme ebe a tata? Tata ka isi ya na Nnobi na-akpọ ji. Ife ịkpọ ji pụtara bụ na ọtata ka a ga-ebido lebe ji n'afọ Nnobi maka na emume a na-eme na ebe anụnwa a na-akpọ ahọ bụ n'afọ Nnobi ka ọ malitere ebe a na-akpọ okwu afọ ebe aha ka isi anaghị anọkpọ ji nke a na-emezi ebe anụnwa bụ seremoni so ịkpọ ji ahụ. Ka obi si wee dị gị tata? Obi dị m aṅụrị maka na ọ ife a dị mbụ eme. Ugbede mara anyị mma. Biko kedu afa gị? Ọmụwa bụ chief ọzọ dị n'obi na Nnobi. Kedu ọkwa ị nwere ebe a? Ife emeta bụ ji ka anyị kpọrọ omenala Nnobi na-eme kwa arọ ya ka emekwa na arọ. Okay, aka m na ji kedu ọkwa that's your position ebe a? My position ebe a bụ na abịa ebe a as speaker purity efe mgbakpọka. Okay, how do you feel? Ka isi wee feel oyi na ebe a tata? Obi adịghị ụtọ ị na ebe a? Ife obi ji dị m ụtọ bụ na ama m na Sewa ga-abịa ebe a n'ọdụ nwa m nwoke nwa m ka ọ bụ ọhịa eji wee bịaba bịatakwana fụkwa na isi anyị Nnobi bụ ọgọ m nwoke obi wee bụrụ m sọ ọṅụ. Daalụ nne, Chineke gọzie gị. Ya gazienụ. Ọ ga-adị.
sir. Mgbede ọma. Biko kedu afa gị? Afa m bụ Sewa. Okay, Sewa, kedu ife a na-eme ebe a tata? Ife a na-eme ebe a tata bụ na isi ala Nnobi na-eri ji. O richazie ji, bifo ndị Nnobi erie ji. O bupụta ji n'afọ Nnobi, richaa ji. O lee ji na-apịa, bifo ndị Nnobi ebido ribe ji. Ọ ife a na-eme ebe a today. Obi adịghị ụtọ ndị nọ ebe a tata? Obi adị m ụtọ na m nọ ebe a taa because onye bịara ijoin nwanne ya ife ọ na-eme ọbụla ajọ ife obi m bụ ezigboto aṅụrị. Kedu mgbe eji eme ife a? A na-eme ife anụ wee every ahụ ka a na-eme ihe a every year ka a na-eme ife erie ji ọfụ. Okay, thank you very, very much. Thank you very much. my friend.
Ikpo Festival is a fun-filled event that happens once in every year before Afiolo Nnobi. Nwa bụ John OJUKWU na mmụọ okwu isi na Nnobi. Obi bụ nsọ aṅụrị na agbanye iketu na naịtị na mmụọ maka na ihe ntọbara anya na-atọba ha anya megasị. Tụrụ onye maka ndị mmadụ gasị. Na etu mmiri si mee ka onye nso mechaa Chineke rụọ ọrụ ihe na-gara anya. Obi bụ nsọ aṅụrị because na nke aha ka ndị ahụ gara aka mmagasị. Mana nna ebebere na nke ahụ na-abịa aka nke aha mma. And na udo ka nna ya na Nnobi. Na ebe udo dị ka Ifeanyị, ebe Ifeanyị ka ga nrede. Na ya na adịrị onye ọbụla ma onye ọbụla tere iji ọba okwu ọnụ ma ndị lere ma ndị ṅara anyị ana m asị na ọbụ onye so na iji ọba na-agbọ nje na Chineke ga-agozi onye a mmaji kwuru mmaji ana Nnobi anya edikwa ndị onye ọbụla na-edu ya na-abata anya ọkụ mma da afụzụfụ onye ahụ ana m arịọ ndụ ahụike na ọdịmma ga n'ihu nchekwa na ndị enyi na ezinụlọ ndị enyi na-bịara ya nụ uwe na-ayọkwa agbọ nji nke a na ekpere na agbọ nji nke a ya eweta udo na ezinụlọ niile obodo niile ma Nnobi ma mgbe onye dị na Nnobi na Naijiria si ehe n'ọbụtọkwara ka atọbatọtọ ihe na ana m arịọ na adị nwoke ma dịrị nwaanyị mma ebe ọ na-abụkwa nwanne onye na-agba ji egwu iko ọ na-aka ya uwe na-ayọ na ya dịrị onye ọbụla mma ndo ya dị na Nnobi dịrị onye ọbụla ezinụlọ dịkwara ụlọ bụ ndị na-enche ya onyonyo ya na ọ ya agaziri ụmụ ezigbo ngo onye ji ekonye akwa na ọ ya agọzi ya ka dị ka edebe aka mgba mbụ na achụrụ ụmụ ọ ya agọzi ụmụ na anụmọfọ ihe ọma ga-emebiri n'aha dị. This coverage is powered by Huzofsewa Entertainment. Sewa ENT TV, promoting African culture and tradition. To watch more videos, visit, follow and subscribe to Sewa ENT TV on every social media platform.